Tata bụ ụka nke ịtọ n'ime ofu dị ngọzi afọ nke mbụ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, Mike Nkwọcha na ezinụlọ ya na-enye Chineke ekene maka ọgwụgwọ ya, na-ayọkwa nchekwaba ya na ngọzi ya n'isi ezinụlọ ya. Mike Nkwọcha na ezinụlọ ya na-asịkwa happy birthday n'isi Ifeọma Nkwọcha, Chima Nkwọcha, Chinwendụ Nkwọcha, na-ekenekwa ya maka ngọzi ya niile na amara ya n'isi ndị a niile. Ezinụlọ Nkwọcha na-asịkwa happy birthday to Mike Nkwọcha na onwe ya, ụmụ ya, ndị cousins ya niile, na-ayọkwa ngọzi Chineke, amara ya na odudu ya. Marcel na Ogechi Obi na-enye Chineke ekene, na-asịkwa ka Chineke gọzie Chukwuemeka Obi na Marcel Obi, ndị nke na-elota mgbe eji were mụọ ha, wee na-edukwa ha na-agbaziri ha. Marcel na Ogechi Obi na-enyekwa Chineke ekene n'isi Nneọma Obi, onye nke Chineke tụwere ugo mmụta, wee na-ayọkwa Chineke chekwabe ya, duru ya na-aga na ndụ ya. Anthony na Ịma Ikebụdụ na-enye Chineke ekene n'isi Dumeto na Imani Ikebụdụ, ndị nke na-elote arịnọ ha ji were gbaa akwụkwọ, wee na-ayọkwa ngọzi na amara Chineke n'isi ha. Tony na Ịma Ikebụdụ na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi Ujunwa Rose Ikebụdụ, onye nke na-elota mgbe eji were mụọ ya. Giovanni Odimchukwu na ezinụlọ ha na-echeta mkpụrụobi mama ha Cecilia ihu di ya Odimchukwu. Angela Iwuala na ezinụlọ ya na-elota mkpụrụobi Basil Iwuala, Benedict Iwuala na Cecilia Iwuala. Morris Akọ na ezinụlọ ya na-elotakwa mkpụrụobi Paul Akọ, Patrick na Patricia Akọ na ndị niile nwụrụ na ezinụlọ Akọ. Angela Ịwa na ezinụlọ ya na-elotakwa mkpụrụobi Hyacinth Iwuala, Anna Iwuala na Arinze Iwuala. Ka mkpụrụobi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ tata, ka mkpụrụobi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass anyị tata bụ nnukwu ụkọchukwu His Eminence Cardinal Peter Ọkpaleke. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Hymn 24.
angana monso itanuwa hibiredi. Amen. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara na udo nke Onyenwe anyị Jesu Kristi dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata nzukọ Kristi na-eri oriri atọ n'otu dị ngọzi, Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ. Anyị gbakọrọ ebe a dịka ụmụnne otu ezinụlọ iso mee mmemme n'ụwa. Akpọpụtagoro anyị ndị dị iche iche ya ọrụ, ka anyị lote ha n'ekpere, ka anyị lote ha n'aja masị dị asọ. Anyị bụ ndị a n'obi were achụ aja, na-erunyekwazi aja maka mmadụ niile gbakọrọ ebe a, na ezinụlọ niile gbakọrọ ebe a, ka amara nke Chineke bara anyị ụba site na Jesu Kristi Onyenwe anyị. Werezie obere oghere, onwe ihe ndị ọzọ dịghị mkpa ị chọrọ ịkọsara Chineke n'ime aja misa, tinyekwa ha ugbu a. Kpee ekpere maka mmụọ ịdị n'otu, mmụọ ịfụnanya, mmụọ iji obi nwanne were na-ebi ndụ. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka emume ihe omimi ndị a dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Ekwupụta ngwa Chineke ji ike niile na unu ụmụnne m, na-emehiela m nke ukwuu site n'echiche na okwu na omume, na site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kacha ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi Virgin ọkpụ, ndị mmụọ ọma na ndị nsọ niile, na unu ụmụnne m, ka unu rịọrọ m ose bụrụ ụwa Chukwu anyị arịrịọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga, wee duru anyị na ndụ ebighị ebi.
Chineke. Otito dịrị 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 Chineke. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna, izitere ụwa okwu nke eziokwu na mmụọ nke ido nsọ, were mee ka ihe omimi gị dị ịtụnanya chawapụta n'ihu mmadụ. Biko, mee ka anyị bụ ndị na-ekwupụta ezi okwukwe, mata ebube nke atọ n'otu dị ngọzi dị ebighị ebi. Ka anyị were sekpuoro ịdịkọ n'otu dị n'ike ebube eze gị, site na dị nwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha chee n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, chokwo site n'ụwa tụ ụwa niile.
Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ọpụpụ. N'ụzọ ụtụtụ, Moses buru mbadamba nkume abụọ rigoro n'ugwu Sinai dịka Onyenwe anyị nyere ya iwu. Mgbe Onyenwe anyị rịdatara n'ụdị urukpu, o soro Moses guzoro wee kwupụta na aha ya bụ Onyenwe anyị. Onyenwe anyị wee si otu a gafee ya n'ihu tie mkpu sị, Onyenwe anyị, Onyenwe anyị, Chineke onye amara na onye ebere. Ọ naghị ewe iwe ọkụ, ma ọ bara ụba n'obiọma na idebe nkwa o kwere. Moses wee kpọrọ isi ala n'ikpere ala, o wee sị, Onyenwe anyị, ọ bụrụ na ihe m na-amasị gị, bịa ka anyị na gị soro. N'ezie, ha bụ ndị isi ike na ndị na-adị ekwe ekwe, ma gbaghara njọ omume na mmehie anyị, nabata anyị ka ndị nke gị. Ogu nke osewa abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ otuto na ebube dịrị gị ebighị ebi. Zaanụ ya. Otuto na ebube dịrị gị ebighị ebi. Otuto na ebube Onyenwe anyị Chineke nna nna anyị ha, ngọzi dịrị gị, otuto na ebube dịrị gị ebighị ebi. Ngọzi dịrị aha nsọ gị dị ebube. Ebube na otuto kacha elu dịrị gị mgbe niile. Azịza. Otuto na ebube dịrị gị ebighị ebi. Ngọzi dịrị gị n'ụlọ nsọ nke ebube nsọ gị. Otuto na ebube kacha elu dịrị gị ebighị ebi. Azịza. Otuto na ebube dịrị gị ebighị ebi. Ngọzi dịrị gị n'oche eze nke alaeze gị. Otuto na ebube kacha elu dịrị gị ebighị ebi. Azịza. Otuto na ebube dịrị gị ebighị ebi. Ngọzi dịrị gị bụ onye na-esi n'oche eze nke alaeze gị. Ngọzi dịrị gị bụ onye na-esi n'oche eze gị nke dị n'elu. Ndị mmụọ ọma wee na-enyo anya n'omimi nke ụwa. Otuto na ebube kacha elu dịrị gị ebighị ebi. Azịza. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ abụọ nke Pọl dị asọ degara ndị Kọrint. Ụmụnna m, na nkwubi okwu m nọdụnụ mma. Gbaanụ mbọ ka unu zuo oke n'ihe niile. Tinyenụ
ayịyọ na ndụmọdụ m n'obi werenụ otu obi na-eme ihe na-ebini n'udo Chineke nke ịhụnanya na nke udo ga-anọnyekwara unu na-enyerịtanụ ibe unu ụdị ekele nke udo ahụ ejiri mara nwanne na nwanne ndị nsọ ndị mụ na ha nọ na-ekenekwa unu ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chineke na ịdịkọ n'otu nke mmụọ nsọ nọnyere unu n'ihe niile okwu nke osebụrụ ụwa n'ụzọ mmadụ nsọ nke Jọn dere Jesu gwara Nicodemus sị Chineke hụrụ ụwa n'anya nke na o nyere so otu nwa ya ka onye ọbụla nke kwere na ya ghara ịla n'iyi kama ka o nwee ndụ ebe ebe.
n'ihi na Chineke zitere nwa ya n'ime ụwa ọ bụghị ka ọ maa ụwa ikpe kama ka a zọpụta ụwa site n'aka ya. Agaghị ama onye ọbụla kwenyere na ya ikpe, ma onye na-ekwenyeghị amarala ya ikpe, n'ihi na o kwenyeghị n'aha so otu nwa Chineke. Oziọma nke osebụlụwa Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Ụmụnne m na Kristi, ọ bụ nnukwu aṅụrị ka m ji were nọrọ n'etiti unu isowere mmemme ịtọ n'otu dị ngọzi Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ. Tata nzukọ Kristi chọrọ ka anyị chegharịa uche mgbe ọbụla anyị na-eme akara nke obe n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ, ma ọ bụ mgbe ọbụla anyị na-ekpe otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Kedu ife ọ lụrụ? Kedu ihe anyị na-eme mgbe anyị na-akwado ịbata maka ịchụ aja misa dị asọ n'ụwa? Ka m gere ntị nụ ukwe njinaka na-ada n'akụkụ ala Igbo niile ụbọchị dị etu a, n'ụbọchị ụka ịtọ na otu dị ngọzi. Ekwere ya, eji m n'aka na mgbe a na-ekwu ya, ụnụ ndị so ekwu ya chegharịrị uche na mkpụrụ okwu dị iche iche dị na ya. Aga m achọ ndị ukwe ka anyị kwekwe ya ọzọ, tinye mmụọ anyị niile, uche anyị niile, tụọ ntị n'ala, kwe ya dịka ekpere, ka ihe omimi anyị na-eme tata wee bara anyị uru. Ọ bụ ife omimi atọ n'ime otu Chineke dị ngọzi, maka Chukwu kụziri ya. Atọ n'ime otu Chineke dị ngọzi, kelee ya ngọzi dịrị, ngọzi dịrị, ngọzi dịrị atọ n'otu dị ngọzi, ngọzi dịrị, ngọzi dịrị, ngọzi dịrị atọ n'otu dị ngọzi. Atọ n'ime otu Chineke dị ngọzi, atọ n'ime otu Chineke dị ngọzi, ngọzi dịrị, ngọzi dịrị, ngọzi dịrị otu dị ngọzi, ngọzi dịrị, ngọzi dịrị, ngọzi dịrị atọ n'otu dị ngọzi. Amen. Mgbe anyị na-ekwu ya, anyị malitere sị na ọ bụ ihe omimi, ọ bụ ihe omimi karịrị uche mmadụ nghọta. Eji m n'aka na katikizim anyị ụnụ ka chetara ihe bụ ihe omimi. Ajụ ọgụ, kedu isi ihe bụ ihe omimi? Ịza gịnị?
ụka na ya ka ọ n'onwu n'aka isi ihe bụ isi omimi eziokwu ahụ na eziokwu nke Chukwu ji aka were mee gịnị ma ọ karịa uche mmadụ nghọta. Mgbe ọbụla anyị na-achịgharị uche anyị na-elota akụkọ anwa maka onye dị asọ a na-akpọ Ọgọstin na nwatakịrị ahụ nọ n'akụkụ ikpere mmiri. Kwụnụ m akụkọ ahụ unu ma ya ofuma marazie ihe nwatakịrị a zara Ọgọstin mgbe Ọgọstin na-asị o kweghị omume ikuru mmiri niile a were iko a na-agba ụnọ na-agba nje na-ekuru mmiri a ka ikunye n'obere onunu a igwuru na o kweghị omume. Nwatakịrị a were sị ya etu a ka ọ dị mgbe ị na-achịgharị uche n'ihe omimi nke ịtọ n'ime ofu dị ngọzi nwa obere uche ga o kweghị omume ịghọta ya. Mana achọrọ m n'ụbọchị nke taata ka anyị juke n'onwe anyị kedu ihe kpatara Chineke ji wee kpughere anyị ihe omimi a? Kedu ihe o ji wee kpughere anyị ihe omimi a? Ọ bụ ka o were gosi anyị na uche anyị epeka? Ọ bụ ka o were gosi anyị ka ịdị ukwu ya si wee buka ibu ka anyị si were pempe n'ebe ọ nọ? Echeghị m na ọ bụ maka ya. Eche m na ihe Chineke ji kpughere anyị ihe omimi n'ụwa bụ maka ọdịmma anyị na maka nzọpụta anyị. Maka ọdịmma anyị na gịnị nzọpụta anyị. Tupu m achịgharịrị uche na ya were gawa ka m mee nwebere nkwupụta m na-eje ịkọwapụta na mgbe m na-apụta njem m si Dayọsis Ekwulọbịa na-apụta ka m bịaba Amerịka, ihe m na-apụ ije eme dị ka anyị si were kpebi na Dayọsis anyị dị afọ 6 Ekwulọbịa Dayọsis March 5, 2020 ka ekepụtara ya bụ na ihe a ụmụ nwaanyị be anyị na-abụ ha jee ebe a na-eri oriri maọbụ ebe a na-akwa ozu ụmụada ha ruo ebe anwa ha na-agụ ebe nwanne anyị a nọ na anyị eme gịnị anyị eje anyị eru ebe ọbụla nwanne anyị nọ ọ mmụọ na-edu anyị were sị ebe ọbụla ụmụnne anyị nọ ndị Ekwulọbịa Dayọsis bido na ndị ụkọchukwu ruo na ndị ụka niile ma nwoke ma nwaanyị ma nne ma ụmụ anyị ga-eru. Anyị agaghị echebe mgbe ha chọrọ anyị bịa ebe anyị buga n'oche eze maọbụ ebe anyị nọ n'ụlọ na-eche na anyị ga-eru ebe ahụ. Mgbe m na-azọpụ njem mụ na Chancellor nke Dayọsis mụ na ya yiwere bịa Reverend Father Lawrence Nwankwọ anyị na-eje na anyị na-aga ka anyị fụ ndị Ekwulọbịa Dayọsis. Gịnị ka anyị na-achọrọ ha? Anyị na-eje ka anyị gwa ha ụdị okwu a Pọl dị asọ gwara anyị n'ihe ọgụgụ nke ịbụa. Ụmụnna ebe ọbụla ụnụ nọ n'ọdụnụ mma kwudosie n'ike n'okwukwe a. Ị bụrụ ụkọchukwu lụwa ọlụ ụkọchukwu alụta ya mma. Ị bụrụ nne lụba ọlụ nne alụta ya mma. Ị bụrụ sista ị bụrụ nwatakịrị bido ezigbo ndụ n'ebe nke ọbụla ị na-eme ofụma na ọkwa ụzọ a ka ị ga-esi were gba ọsọ ndụ gị gbaruo ya n'isi kwudosikwe ike ịkpanite mmụọ ha ịkasị ha obi ịgwa ha ka ihe si wee kwụrụ n'ụlọ tụgharịa n'akụkụ nke ọzọ fụkwazi ndị ha na ha na-alụkọ ọlụ ndị bishops na archbishops dị iche iche ụmụnne anyị ụnụnwa nọ n'okpuru ha. Ka m bịara Los Angeles anyị ejego mụ na ụkọchukwu na-agba odibo n'ebe n'ụwa Father Jude na nwanne anyị nwoke Sir Anthony Ikebodo anyị ejego je hụ Archbishop Gomez. Anyị na-akpa ngwa ya ihe anyị bịara ime n'ọkwanụ nke mbụ ka anyị kene ya maka ụmụnne anyị ndị a n'ebe a na-elekọta anya. Were gwazie mụ na ọ bụghịkwanị sọsọ ndị Ekwulọbịa Dayọsis ka m ji ahụ mana ụmụ Igbo na-enwere ebe ụnụ na-agbakọ n'ọnụ ọgbakọ ụnụ ka m ga-ahụkwu ndị Ekwulọbịa Dayọsis. Mgbe a gwara m ihe a na-ama jijiji. Kedu ihe m na-amara jijiji? Maka na ama m na ndị be anyị siri ike. Ndị be anyị siri ike anyị gwa onwe anyị eziokwu na ịchịkọta ndị be anyị ọnụ na-ahịa ahụ na-ama jijiji. Mana mgbe a kọwaziere m na ụnụnwa ji ofu obi na ofu mmụọ nọrụ na-efe Chineke nti aleluya n'elu kasị enu nkene Chineke. Kedu ihe m jiri ama jijiji? Maka asị m agaghị m achọ nke ọ ga-abụ ndị amụ na ụnụ kacha ahụ ka nọcha ụnụ anabata m. Afụgo m ọtụtụ ndị Ekwulọbịa Dayọsis ndị si ebe dị iche iche Anambra, Imo, Enugu ndị bịagoro fụ m nsị agaghị m achọ nke ọ ga-abụ mbịachala Archbishop ọzọ bịa maọbụ Archbishop ọzọ bịa emeghị otu a adụba aka n'anya. Emeghị etu a ajụwa kedu ihe eji mere onye a etu emeghe etu a. Mana mgbe m ghọtara na ụnụ nwere usoro doro anya ụnụ ji eme ihe wee were aṅụrị nọrọ ebe a na-asụ na ọ ga-adịrị ụnụ mma site na Jesu Kristi onye nwe anyị. Dịka m kwuru
na ihe anyị ji eme mmemme n'ụwa dịka ụka si wee kpughere anyị mmemme ịtọ n'ime ofu dị ngọzi bụ maka anyị nwa na onwe anyị, maka ọdịmma anyị na maka nzọpụta anyị, maka ọdịmma anyị na maka nzọpụta anyị. N'ụka gara aga anyị riri oriri nke mmụọ nsọ, anyị ma akụkọ maka nzọpụta anyị. Chineke nna hụrụ ụwa n'anya, kee ndị mmadụ, nye anyị onyinye dị iche iche, nye anyị ngọzi dị iche iche. Ejekata mmadụ enupụ isi. Ka mmadụ nupụrụ isi, Chineke na-akpọzi mmadụ oku, mmadụ a na-agbata aka. Adam ebee ka ị nọ? Ọ na-eme gịnị? Ọ na-ezo, ọ na-agba. Maka gịnị? Maka njọ, maka nnupụ isi. Ọ masị Chineke mgbe oge zuru izite nwa ya ka o mee ka enwekwa mkpezi, ka ndị mmadụ furu efu jefuru ejefu nwee ike ichighatakwa. Ọkwa n'ịhụnanya ya, n'ịhụnanya ya Jesu bịa nọchaa wee lawakwe nkwa izite mmụọ nsọ, zitere anyị mmụọ nsọ. Ụbọchị ụka gara aga anyị nwee aṅụrị na o zitere anyị mmụọ nsọ, onye nkasi obi, onye ga-anọnyere anyị, onye ga na-eme ka anyị nwee mmụọ nghọta, ịfụnanya, ịdịkọ n'otu anyị ga-eji were na-agbakọ ọnụ. Tata a na-erizi oriri ịtọ n'ime ofu dị ngọzi. Anyị lee anya, Chukwu Nna, Chukwu Nwa, Chukwu Mmụọ Nsọ, ha ịtọ nke ọbụla na ụdị nke ya, mana ha ncha niile ewu ofu Chukwu na ibe ya ahụ, na-arụtụrụ anyị aka mkpa ọ dị iji ofu obi, ịfụnanya were na-ebi ndụ. Enwere ukwu anyị na-ekwebe mgbe ụfọdụ na-asị, ebe ịhụnanya na obiọma dị, ebe ahụ ka gịnị mere? Ebe ahụ ka Chukwu nọ. Ebe ịhụnanya na obiọma dị, ebe ahụ ka Chukwu mere gịnị? Nọ. Chineke na-egosi anyị lere kene ya anya, Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ. Enweghị nke anya na ibe ya na-eti nku. Chukwu Nna anaghị asị ọkwa mmụọ kere ụwa. Chukwu Nwa anaghị asị nna mgbe ọ gbajiri ụdọrọ ọkwa mmụọ ka izigara. Chukwu Mmụọ Nsọ anaghị asị mba na ọkwara ịmụ nkwu wapụtara okwu eji wee were ahụ. Ịtọ n'ime ofu dị ngọzi na ịfụnanya were ofu obi nọrọ anyị ọnọdụ ka Chukwu. Ọ ịhụnanya nke Chukwu a, ọ bụghị na Chineke anyị na-afụ Chineke, ọ bụghị sọsọ na Chineke hụrụ anyị n'anya, kama Chineke na onwe ya bụ ịhụnanya. Chineke bụ ịhụnanya, bụrụ ebere, nye anyị ohere iketa oke n'ịbụ Chukwu nke ọ bụ, ba ịkpọbata anyị n'ime nzukọ ọnụwa site na mmiri Chukwu emere anyị. Ọ dala ofụma anyị lezie anya akụkụ dị iche iche, steeti dị iche iche ebe anyị si, ezinụlọ dị iche iche. Gịnị jikọrọ anyị ọnụ ebe a? Ọ bụghị sọsọ na anyị bụ ndị Igbo, maka ọ bụghị ndị Igbo niile na-agbakọ ebe a, mana ndị Igbo bụ ndị ekekọrọ ọnụ site na mmiri Chukwu nke baptizim n'ime nzukọ nsọ Katọlik. Mmụọ ịfụnanya, mmụọ ofu obi, mmụọ obi nwanne. Ya mere ka anyị na-eri oriri n'ụwa, ọtụtụ ajụjụ ga-abata anyị na mmụọ n'ime obi. Anyị ga-achịgarịke n'uche, kedu mbọ m na-agba ka Chineke si n'aka m were na-ejikọta ndị mmadụ ọnụ n'ịfụnanya, bidogodu n'ezinụlọ. Kedu mbọ m na-agba ka Chineke were na-alụ ọrụ na-ejikọta ndị ọzọ ọnụ, esi n'ezinụlọ gaba na ụmụnna, gaba n'obodo, wee derezie were gaba. Kedu mbọ m na-agba ka m bụrụ ngwa ọrụ nke Chineke ime ka n'etiti ụlọ ebe a, iji were maatụ Igbo kọmuniti, ka anyị were ofu obi na ofu mmụọ, mmụọ ịfụnanya were na-efe ya bụ Chineke ofufe. Tata a na-akpalite n'ime anyị ka anyị jụọ onwe anyị ajụjụ dị iche iche n'ụwa. Mmụọ nke dị nwere anyị Jesu Kristi, mmụọ nke Mmụọ Nsọ na mmụọ nke Chukwu Nna bụ ife a na-ayọ n'ụbọchị nke tata na ụbọchị pụrụ iche dịka tata, ka ọ banye n'ime anyị, ka o nyere anyị aka n'ọsọ ndụ nke anyị na-agba. Anyị nwee nghọta anụwa, ọ ga-enyere anyị aka n'ito na ịhụnanya na ihe a na-akpọ iwulite ahụ Kristi, iwulite nzukọ Kristi, ezinụlọ Kristi, nke bụ ụka n'ogo dị iche iche, nke bụ ụka n'ogo ezinụlọ, n'ogo zone, n'ogo ward, n'ogo diocese na n'ogo na Universal Church, nzukọ Kristi gbasara n'akụkụ ụwa niile. Kedu my own contribution? Kedu ife m na-atụnye? Kedu ife Chineke chọrọ o ji were kee m ka m nọrọ n'etiti ndị a, o ji were nye m oghere isi n'akụkụ ebe a pụta ụwa? Kedu ife Chineke chọrọ ka m mee? Anyị bụ ndị n'ebe n'ụwa, unu nwere oghere, Chineke nyere unu oghere ka anyị ebe n'ụwa iji efere na-abọ na-eri nri. Unu ma ihe bụ iji efere na-abọ na-eri nri?
unu rie nke ndị ọcha na Amerịka, unu rie nke ndị Igbo. Unu ji efere na-abọ na-eri nri, irichaa nke ndị Amerịka ime gịnị? Irie nke ndị Igbo. Ọ ya ka iji nọrọ ebe a unu na-eme njọ ukwe Igbo, na-enwe aṅụrị, na-eme ihe a. And ndị be anyị so onye ji efere na-abọ eri nri jere eme gịnị? Asa efere one. Ihe were efere na-abọ na-eri nri na-asa efere na-abọ. Ọ ya ka o jiri dị mkpa etu anyị nọ ebe n'ụwa, ebe Chineke nyere oghere n'ụwa, chekene maka ezinụlọ isi na ya were pụta. Chekene maka ezinụlọ isi wee pụta. Jikere kedu ife Chineke jiri kụnye n'etiti ndị a? Ọ bụrụ na ezinụlọ isi na ya pụta bụ ebe ọgba aghara dị, ebe nsogbu dị, ebe ọ bụ sọsọ okwu na ụka. Ọ bụrụ na ekwentị gị foonu gị kụọ gara m ile anya, ọ bụrụ nọmba si na ezinụlọ gị ume amapụghị. E nwere ndị ọ dịrị etu a, maka na mgbe ọbụla ọ bịara, gịnị ka a na-akpọrọ gị? Gịnị ka a na-akpọrọ gị? Ego ume amapụghị. Jikere onwe gị. Kedu ihe o ji wee bụrụ gị nwa ka a na-akpọ? Kedu ihe Chineke chọrọ n'aka gị? Kedu ihe nji ewelite ihe ndị a? Tata anyị na-eri oriri n'ụwa, anyị lechighị anya azụ, enwerere ihe jikọrọ ịhụnanya na-ekekọta ndị mmadụ ọnụ. Ihe kekọrọ gị na ndị a na-akpọ gị ihe a, Chukwu agaghị ekwe ka ibu karịrị gị bịara gị. Ya bụgoro ofu ihe eji n'aka. Chukwu agaghị ekwe ka ibu karịrị gị bịara gị. Ya bụ ọ bụrụ na mgbịrịmgba ihe a gị ekwentị gị kụọ etu a, ị na-anya, ọ bụrụ nke ị ga-aza ịza okwucha, nke ị ga-emenwe ime gịnị? Ime. Nke ị gaghị emenwe ime gịnị? Ịhapụ. Were aṅụrị biri ndụ gị na-aga. Mana ya enwere ihe ga-eme tinye gị n'ụdị ọnọdụ isi alaba otu, ndị nke anọdụ n'ebe a, ndị nke anọdụ n'ebe a, ka m nọrọ onwe m. Anyị ma n'eziokwu ọtụtụ n'ime ụlọ enwego ihe eleghị anya, enwego ndị mere gị ihe obi mgbawa n'ụzọ dị iche iche. Ndị hụrụgo dịka igwe na-amị ego, ebe ọ na-abịa etinye ha etinye amịrị. Eleghị anya enwere ọtụtụ ndị zigoro ozi ịta ọnụzie chọrọ uru dị n'ozi iziri. Egwu ha gị wayo. Eleghị anya iji maka ya ṅụọ iyi gbajie okpesi, enwe ọzọ ife jikọrọ mụ na ndị a. Mbanụ, ji ya nwayọ. Enwere ozi Chineke na-achọ izi gị. O nwere ozi Chineke na-achọ izi gị. Kedu ihe ha ga-ekewapụ gị n'ịhụnanya Kristi? Kedu ihe ha ga-ekewapụ gị n'ịhụnanya dị n'etiti ndị mmadụ na ibi ya? O nweghị ihe ọmụ. Ọ bụ okooko a na-akpọ gị, ọ bụ oke ego, ọ bụ nsogbu. Mbanụ, nke kachasị nke tata anyị na-eri oriri a, buru ụzọ chịkọnata onwe gị ọnụ. Etu anyị tọ n'ime ofu dị ngọzi si gbakọta ọnụ, sigoro etu a chịkọnata onwe gị. Ụfọdụ n'ime anyị nọ ahụ ha, mmụọ ha gbasaa. Anyị na-eche maka sọsọ ihe ọjọọ e mere anyị mgbe ochie. Onye a mere nke a, onye a mere nke a mgbe m batara Amerịka, onye a mere nke a mgbe m nọ n'ụlọ, onye a mere nne m ma ọ bụ nna m. Ihe ndị a niile ga-agafecha. Gị nwa akwụrụ. Ọ ya bụ mmadụ. Ọ ya bụ na mmadụ na-enwe aṅụrị. Ọ ya bụ na mmadụ na-agbanyeghị ihe niile a na-agara onwe ya, maka na onye ị na-efe dị ndụ. O nwere ihe o ji were nye gị oghere ịka dị ndụ. Ya bụ n'ụbọchị nke tata, ụmụnne m na Kristi, gbagharagodo onwe gị na-ezughị oke gị na iwe na ihe ndị ọzọ. Let's go. Gbaghara ọtụtụ ihe, gbagharakwuo ndị mmadụ. Ọlụ dị ize ihe bụ anyị nwee inyerịtara onwe anyị aka, bido na ezinụlọ ruo na ndị anyị na ha na-emekọ ihe. Nchekọnata onwe ọnụ, kedu ka m ga-esi nyere onye ọzọ aka ka ọkacha mmadụ n'ime ya pụta, ka aṅụrị wee na-abawanye, ka ịfụnanya were na-abawanye. N'elu ka anyị na-ebe n'ụwa, mgbe anyị na-abata, enwere onye na-ese onye ọ dịka onye obodo a, enwere ife ọ gwara mgbe anyị na-aga inye akwa, na ka ndị a si were ụsọ mma na ụdị akwa dị iche iche eyi ebe a. Ọ ihe metụrụ ya n'obi. Ọ ihe ọ gwara m. Nsị ọ ka ọ na-adị, si ya ịhụbeghị ihe. Praise the Lord. Ọ ihe m gwara ya, sị ya nke a ka bụ ntụpere ya. Na etu a ha siri hichaa nnukwu akwa na-awụrụ sọ mma, ọkwa etu a ka obi ha dị, na ịhụnanya na obi ọma dị. Amaghị m ma nke ekwuru m eziokwu na ya. Yes, ekwuru m ya, believe o kwere na ọ etu a ka a tụrụ anya ọ dị. Maka ọ dịghị etu a, ọ bụrụ na ị nọ ebe ị nọ tachigide na-atachichichi, ị gaghị anọ ebe a. Ị ga-anọ ebe ị nọ fụ ofu onye ị ga-eji maka ya sị na ọya ka ihe ha eji bịa, na onye nke nụ ka ị gaghị eji bịa. Mana Chineke agọzigo unu, nye unu oghere ịnọkọ etu a. Ya bụ ụmụnne m, na-egbubeghị nnukwu oge,
eji m okwu Pọl dị asọ gwara anyị n'ihe ọgụ nke ịbụọ dị ka nsi were kwu, nọdụnụ mma, nọdụnụ n'ịhụnanya Kristi, nọdụnụ n'ime ka obi nwanne dị n'etiti unu na-abawanye, nọdụsie ike na nkụzi nke okwukwe. Okwukwe nụwa unu natara mgbe e mere unu mmiri Chukwu. Ụfọdụ n'ime unu natara okwukwe a bido na Nigeria wee gafetezie ebe a ka jidesie ya ike. Okwukwe ọ na-agụ na-agụ ime ka ụmụ unu too na ya n'obodo a. Anyị na-ayọ Chineke nna ji ike niile ka okwukwe a unu ji ezi obi achọ. Okwukwe a Chineke kpughere anyị site n'ihe omimi nke ịtọ n'ime ofu dị ngọzi. Kwudosie anyị ike, chịkọta anyị ọnụ wee ruo na njedebe site na Jesu Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị na Chukwu. In the Father and the Son and the Holy Spirit, yes I believe. In the Father and the Son and the Holy Spirit, yes I believe. Oh yes I believe. Do you believe? Yes I believe. Oh yes I believe. Do you believe? Yes I believe. Oh yes I believe. In the Father and the Son and the Holy Spirit, yes I believe. Yes I believe. Do you believe? Yes I believe. Do you believe? Yes I believe. Do you believe? Yes I believe. Oh yes I believe. In the Father and the Son and the Holy Spirit, yes I believe. Yes I believe. Yes I believe. Yes I believe. In the Father and the Son and the Holy Spirit, yes I believe. Oh yes I believe. Yes I believe. Yes I believe. Yes I believe. Oh yes I believe. In the Father and the Son and the Holy Spirit, yes I believe. Yes I believe. Do you believe? Yes I believe. Oh yes I believe. Do you believe? Yes I believe. Oh yes I believe. In the Father and the Son and the Holy Spirit, yes I believe. Oh yes I believe. Do you believe? Yes I believe.
nke ndị kwalụnụ ụmụnne m na Kristi, Chineke nna hụrụ anyị n'anya nye anyị ohere iso mmemme nke ụbọchị taatọ ịtọ n'ime otu dị ngọzi. Ngwanụ ka anyị were umeala kọsara ya mkpa anyị dị iche iche, yọọ ya mmụọ ga-enyere anyị aka ijikọta obi anyị ọnụ were na-agba ọsọ nke okwukwe. Maka nzukọ nsọ bụ ka ha na ndị ọrụ mgbasa okwukwe na-achọ mmekọrịta miri emi n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Gosi m ebere gị, abụ m onye furu efu, onye njọ ka mbụ, biko Chineke nna m, gosi m ebere gị. Maka ndị ndu ụwa ka ha na-agba mbọ ikwekọrịta karịa ikwutọ na nkewa iji nweta otito ọma nzukọ metụtara anyị niile. Anyị ayọ gị dị nwe. Ngosi m ebere gị Chukwu, onye pụrụ efu, Chineke Papa, ebere gị. Maka agbata obi na ndị enyi ka ha biri n'udo, ka obodo ha wee dị mma. Ngosi m ebere gị Chukwu, onye pụrụ efu, onye njọ ka mbụ, biko Chineke nna m, ebere gị. Maka ndị katkist na ndị nkụzi nke okwukwe ka ha jupụta na mmụọ nsọ iji na-aga n'iru ịrụ ọrụ ụka. Anyị ayọ gị dị nwe n'anyị. Ngosi m ebere gị, gosi m ebere gị, biko Chimo, onye njọ ka mbụ, biko Chineke nna m, gosi m ebere gị. Maka ndị niile na-agbakọ na St. Eugene ka ha chọọ ụzọ ọhụrụ ha ka ha ga-eji na-agba ibe ha ume ịdị ndụ nke okwukwe na ime ihe atọ n'ime otu dị ngọzi. Anyị ayọ gị dị nwe n'anyị. Ngosi m ebere gị Daddy, onye pụrụ efu, onye njọ ka mbụ, biko Chineke nna m, gosi m ebere gị. Maka ndị niile nwụgoronụ, ọkacha ndị anyị na-echeta na ajamasị tata, ka ha site n'ekpere na arịrịọ amara inweta ebere Chineke, ezumike ebe na alaeze eluigwe. Anyị ayọ gị dị nwe n'anyị. Ngosi m ebere gị, abụ m onye pụrụ efu, onye njọ ka mbụ, biko Chineke nna, ngosi m ebere gị. Ka anyị werezie umeala gbakwunye ihe ndị ọzọ dị anyị mkpa n'ofu n'ofu. Ka anyị kpọkuo nne anyị dị asọ Virgin Maria ka o nyere anyị aka n'ekpere site n'ikpe ekele Maria. Osebụla ụwa nọ n'eluigwe, ịdị ngọzi n'etiti ikpuru niile, ọ dị ezi ngọzi nwa afọ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, yọrọ anyị ndị njọ ayịyọ kịta na amamihe. Anyị yọrọ ihe ndị a niile site na Jesu Kristi onye nwe anyị. Hymn 175.
onye ngwọrọ gị jee o mere onye agatụ ime ka inye ya ekele ọma o kwesịrị ya nwanne m onye nụ ya enye m onye nụ ya enye m onye nụ ya onye mere mma ngwa na onye nụ ya nyenụ ya nyenụ ya ọ gwọrọ gị ọrịa nyenụ ya ekene o mere mmara ya kene ya ọ dị mma o biko nye ya ekele ọma nyenụ ya o biko nye ya ekele ọma nyenụ ya nwanne m nyenụ ya enye m nyenụ ya ezi m nyenụ ya enye m nyenụ ya o biko nye ya ekele ọma nyenụ ya o biko nye ya ekele ọma nyenụ ya there is something that makes me come into your presence. There is something that makes me come into your presence. My helper, my helper. Oh. Ah. O meworo m ya, o meworo m ya o, ihe mmadụ apụghị mere m o, ihe mmadụ apụghị mere m o, ogologo ndụ nke enyi m apụghị inyenu m o, ịma na ụtarị ahụ nke ikwu m apụghị ịnara m o, ịma na ọnwụ n'obe nke enyi m apụghị ịnwụrụ m o. O mewo ya nwanne m amara ya amara ya o amara Chukwu bara ụba n'ebe m nọ amara Chukwu bara ụba n'ebe m nwanne m amara ya amara Jizọs amara Chukwu bara ụba n'ebe amara Chukwu bara ụba n'ime Chineke m nwanne m ọ bụ ya kacha mma mewe nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma onye na-eme ihe ọma n'ime Jizọs onye na-eme ihe Chineke na-achọ nwanne m ilebe onye ahụ na ị ga-ama ya ụmụ ya bụ nwa Chineke Zion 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 obodo amaghị Zion obodo amale anyị ga-ahụ n'obodo amaghị anyị ga-eru n'obodo amaghị kwewere m nke mbụ kwewere m ugboro abụọ kwewere m ugboro anọ obodo ọma elu ụwa ọ dị mma dị njọ ekwere ewo m aga m agbaba n'ime Chineke etu sọrọ ụwa mere ekwere ewo m aga m agbaba n'ime Chineke ga-akọpa
allow them to have it. How would that imagine? Rabano munnem ka jamnan kono burihaga sochukuna ji kanele nara. Dinwanu Chineke anyị biko gọzie onyinye ndị a anyị bụ ụmụ odibo gị na-ebutere gị were ya mee ka anyị site n'ịkpọku aha gị ghọrọ gị aja dị ebighị ebi site na Kristi dị nwe n'anyị. Onye nwe anyị nọnyere unu. Welete n'obi unu helo. Ka anyị nye n'ụdị nwa n'Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwenu o nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa tụ ụwa. Gị na nwa gị amụrụ naanị ya na mmụọ nsọ bụ otu Chineke bụrụkwa otu dị nwenu, ọ bụghị n'ịbụ otu nke onwe onye kama ọ bụ na atọ n'otu nke otu ọdịdị. N'ihi na ihe ọbụla anyị sitere na ngosipụta gị kwere banyere ebube gị, otu ihe ahụ ka anyị kwenyekwara banyere nwa gị, kwerekwa banyere mmụọ nsọ na-enweghị ngụbọsị ọbụla, ka ọ ga-abụ a na-ekwupụta ezi Chukwu dị ebighị ebi, a na-esekpụrụ njirimara nke onye ọbụla n'ime ha, na-esekpụkwara ịgba otu n'ọdịdị ha na nhatanha ịdị ebube nke ha. Onye ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma na-eto, cherubim na serafim nnọkwa na-eto ụbọchị niile, jiri otu olu na-etiku akwụsị akwụsị na-asị.
Osebro ụwa Chineke nke igwe. Hosanna n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hosanna n'elu kasị elu. Ịdị nsọ ezie dị nwere ụbụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ide onyinye ndị a nsọ site n'ikukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi. Onye mgbe o kwetara ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele, nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-edurunye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga, na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị. Dị nwere ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị tosara ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-eketa oke n'ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwanụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị bụ Leo na bishọp anyị bụ Jose na nnukwu ụkọchukwu nọkwa n'etiti anyị Peter Ebele Cardinal Obaleke na ndị echilechi niile. Chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa ta ụwa, keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Yesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otito niile si adịrị gị, Chukwu nna ji ike niile, site n'ụwa ta ụwa niile. Ebe nyerela anyị iwu na-enye ndụ, ha rụkwa ndị eji nkụzi nke Chineke were zụọ, ka anyị were nụ nke ama obi kpee. Nna anyị nọ n'eluigwe, ka otito dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga, dị ka anyị si gbaghara ndị mehiere anyị, ekwena ka anyị kwe na nranye ọzọ. Zọpụta anyị, anyị na-arịọ o seburu ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị,
ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewere gbalahụ nsogbu niile, were nchekwa dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwana anya na njọ anyị gaa, kama na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke oseburu ụwa dịrị ọnụ mgbe niile. Ọnwụ nọ ekene nke udo. Nwa atụrụ nke Chineke, lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Dị nwenụ, etosighị m ka ịbata n'ụlọ m ma kwuo ọzọ okwu a ga-agwọ. Hymn number 55, 5-5. Body of Christ. Body of Christ. Oh, Christian. Oh, Christian. Oh, Christian. Oh, Christian. Oh, Christian. Oh, Christian. Aho Christ. Aho Christ. Aho Christ. Aho Christ. Aho Christ. Aho Christ. Aho Christ.
Aho Krishna. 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 Aho Krishna.
Father, Son, and Holy Spirit. Aho Christi. Aho Christi. Aho Christi. Almighty God bless you. Father, Son, and Holy Spirit. Aho Christi. Almighty God bless you. Father, Son, and Holy Spirit. Aho Christi. Aho Christi. Aho Christi. Aho Christi. Aho Christi.
ekpere ime obi nnabata dị nwere anyị nọ na Eucharistia na oriri nsọ anyị natalụ. Nnabata ya, kene ya, yọọ ya amara dị iche iche. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna anyị na-ekwupụta ịrịkọ n'otu nke atọ n'otu dị ngọzi dị ebighị ebi. Biko mee ka ihe omimi a anyị natara wetara anyị nzọpụta nke ahụ na nke mkpụrụ obi site na Kristi onye nwe anyị. Anyị na-elotekwara anyị niile na ikusa nke anyị na-akwado ọ na-akpụdebego n'ọnwa June, izuụka atọ ka ọfọ. So ndị emechabeghị ihe dị na ya ka ha gbaa mbọ fụ na ha melie. Mary Grace Okoye ọ nọ ebe a ya na onwe ya si ka anyị kene anyị niile, ọkachasị ndị ICW, ka unu niile si wee gbaa mbọ were nọnyeli ya ụbọchị Fraịde akara ụka ebe a maka di ya, wee na-ekenekwa onye ọbụla ka anyị si wee gbakwute ezinụlọ ya oge ugbu a ihe metụtara ha. Kwali ume, kere ebe ị nọ. Okay, kwali ume na onwe ya si ka anyị malụ na ka ngwa unu na younger brother ya arapụ n'izuụka anụnwa gwụrụ agwụ, dịka anyị si eme ka anyị na-elota ha n'ekpere, ka anyị metụtara ya n'ụzọ ọbụla anyị si emetụta onye otu anyị ihe melụ. Daalụ. Ana m emezi ka anyị ncha malụ ụkọchukwu anyị bụ Fada Umeobi, dịka anyị si wee malụgo na ọ ga-ejebe transfer ebe ọzọ, mana anyị niile anyị ga-asị ya dịka esi eme daalụ n'Imeka. Ya bụ anyị ga-eme ya n'ọnụ ndị oyibo, gịnị ka a na-akpọ ya? Send off. So and ụbọchị ọ ga-abụ bụ Friday, June 19. Friday, June 19. A ga-eji mass were bido 5 p.m. agbasa mass ewere gaba na hall. Unu malụ na ọ bụ anyị niile, anyị nwabụ ndị Igbo, ndị Nigeria na ndị obodo a, ọ bụ anyị niile ya emekọta ya ọnụ. Ọ bịa ka o ji wee dị etu a. Friday, June 19, 5 p.m. Emesịa agabazie na hall wee fụ ihe gbasara ya, anyị ewere kene ya ka anyị na ya si wee na ebe anụnwa arọ 17, 17 years in this parish. Anyị ga na-amakwa ọkụ ya tilolue. Anyị ga na-elotekwara anyị niile ihe ọ pụtalụ, wee na-elotekwa Saturday anụnwa. Kedu ihe a ga-eme na ya? Kedu ihe a ga-eme dị Saturday coming? Ọ dụrọkwa nke unu elozogo.
ụbọchị anwa ka anyị na-enwe a ga-echi, I will say the first deacon in our community, Paulinus Ufondo. Ọ ga-abụ na Cathedral, Our Lady of the Angels, time 9 a.m. to ihe ọ pụtara bụ anyị na-eje anyị ewenite ụkwụ ịma na ị ga-arapụ na ebe elekere 7 a.m. n'ụtụtụ Saturday anụnwa na-abịanụ, emesịa on Sunday 12 noon ka anyị nwazi ya anabata ya ebe a dịka anyị si wee kwekọrịta. Sunday 12 noon akazie ụka anyị agakwa n'ilo were ṅụlịa anyị na ya nọlịa anyị were kenekwa anya. Saturday 9 a.m. Sunday 12 noon mass ka anyị lotie ghara ịlọzi ya. Kịta ana m akpọ onye isi ndị nna Ben Amadi, amara m onye isi ndị nna onye sokwu ya ofu egbu ka unu gwa anyị na nji ofu egbu ka o metụtara anyị kọwala anyị ka anyị esi were mee ma agbasa ụka. Ben, come on. God is good all the time. Your Eminence, on behalf of St. Eugene Catholic Igbo Community, welcome. Dalun. Because a couple of announcements. Number one, Buna, I am on the way we normally sit during occasions like this. To the south, with the religious, hang out with the cardinal, the parish council, the organizing committee members. Okay? Then Ndine na nokari in the east canopy. Ndina north canopy. The youth and young adults, the east canopy. Because you're born or disposed, you know. You're not there. The other one who Amam Nabasa Naga is a picture. Because I follow the other. Bonnie Ezechuku, I think Oji the list. I follow the other. I think the first were the clergy. Then altar servers. The ICWO, that's Ndine. The ICMO, Ndina. The Knights, Columbus, St. John International, youth and young adults, and they always na ogeputa orders. Because I follow that order. I may hear n'usoro ka we water here. Not the choir, because I from the choir. All right, we were on. Oluna maka. Okay, because well individual donations, I will envelope. So after there, each envelope will give it to you. And him now must say, "What will each of you that check?" I may come to the father. I may organize. Oh, all right. I think Saikebo do say that check. So you were well on. I man in na Mother's Day today. Get you for. When you see the was going to this way. God is good all the time. Welcome. And the father I need no here. Listen, Eugene, I kwado ta. I nọrọ nnọọ for my ga-eriju afọ. Onye nyekwana nsogbu ebe mega sign nọrọ there. Ndị ga-erute gị there.
Oto dịrịnụ Jesu. na ndụ ebe ebe. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand to be recognized. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a. Ha nọ n'azụ. Anyị na-ekene unu. You are welcomed anytime you are around. Please come back to worship with us. Tata bụ ụka ikpeazụ n'ọnwa nke Mee. Enwere May babies. If you have your birthday in the month of May, if you are born in the month of May, please may you stand to be recognized. I do it. Happy, happy, happy birthday. Happy, happy birthday. Happy, happy, happy birthday. Happy, happy birthday. Brothers, happy birthday. Happy, happy birthday. Sister, happy birthday. Happy, happy birthday. Happy, happy, happy birthday. Happy, happy birthday. Daalụnụ. Kịtazi, ana m akpọnite onye isi anyị, Fada Umeobi. Otuto dịrị Jesu. na ndụ ebe ebe. Otuto dịrị Jesu. na ndụ ebe ebe. Na mbidogodo anyị ekele Chineke nna ji ike niile maka ọmarịcha ụbọchị nke tata. Wee na-ekelekwa n'ụzọ pụrụ iche nnukwu ụkọchukwu nọ n'etiti anyị, Peter Ebere Kadịna Ọbaleke. Nnukwu ụkọchukwu anyị na-asị gị nnọọ na parish anyị n'ụbọchị tata. Ya nwawa ije ama na ebe ihe eje ka buru ibu igbe nwa ohere wee bịa sị ka ịnọnyere anyị. Anyị ekene gị n'ụzọ pụrụ iche ndị parish anyị. Aṅụrị juru anyị obi maka nnọnye nke na-anọnyere anyị tata. Anyị nọsịzi ebe anyị ncha apụọ n'ilo wee merụ mmemme wee na-aga. Anyị kenekwazị ndị ụkọchukwu niile bụ ndị na-enyere anyị n'ụbọchị tata. Na-ekenekwa MC Father Law ka anyị na-aba ya, Father Law. Na-ekenekwa the MC and the secretary, so the cardinal wee na-aga njem wee na-asị ka Chineke na-edu gị, cardinal wee na-edukwazi na-agbazikwara anyị nche oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Daalụ nnukwu. Otito dịrị Jesu Kristi. Otito dịrị Jesu. Ọ ka m kenekwa unu ọzọ na-agwa unu enwere m nnukwu aṅụrị ịnọ n'etiti unu. Nwee nnukwu olileanya na nnọkọ anyị n'ụbọchị nke tata ga-abawanyere unu amara nke Chukwu site na Jesu Kristi onye nwe anyị. Ka anyị kwụrụzie ọtọ maka mmechi aja misa dị asọ. Onye nwe anyị nọnyere unu. Ka ngọzi dịrị aha nke ose bụrụ ụwa lee ugbu a ruo mgbe ebighị ebi. Enyemaka anyị dị n'aha onye nwe anyị. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Nabano na misa kwụsịgo. 256.
the clergy, nese now, after the clergy, the religious, in the sister. The clergy in the sister Potabano. Religious in the sister Potabano. In the sister can now go happy about Zibo. Keta bụ ndị sista, ndị fada nwere ike nyegazie efe keta. Ndị sista, ndị fada unu nye anyị efe.